Ndị be anyị, nnọọ n'ụbọchị nke taata. Taata, ilu nke anyị nwe anyị atụ ilu na-asị na agbọghọ na-ajụ ajọ okwu ya arakwana ude n'anya. Agbọghọ na-asọ ajọ okwu nsọ ya arakwana ude n'anya. Ma tupu m na-aga n'ihu ịkọwa ilu nke, biko, nwanne m nwoke, nwanne m nwaanyị nke na-ege m ntị, biko share, subscribe ma like ya. A na-ayọ, biko share, subscribe ma like ya. Nke ka ebe m ji atụ n'inu Igbo nke a, biko, a na-achọ ka ụmụ Igbo niile mara ilu Igbo, maka na aghọtaziri m na ụfọdụ ndị Igbo amara etu esi eme Igbo. Ụfọdụ na-ejezi etinye aka n'ife na-awụrụ omenala Igbo, si na nke wụ omenala Igbo. Mana ilu Igbo so na ife ya aga nwafọ Igbo ọbụla mara ma na iwu ezigbo nwafọ iwere ekwu okwu n'obodo, a sị na onye nwe ahụ nwafọ Igbo. Ngwa, ka anyị na-echekwa azụ n'inu nke anyị nwe. Mana biko, nwanne m nwoke, biko subscribe, like ya ma follow. Ngwa, inu nke nwe anyị too sị na agbọghọ na-ajụ ajọ okwu ya amụkwana ude n'anya. Nke nke wụ agbọghọ, nke nke wụ ude n'anya, nke nke wụ ajọ okwu. Anyị akọwachago ife na-atọ. Agbọghọ wụ ụmụ nwaanyị nke ka na-etonte etonte. Ajọ okwu wụ ịkparị mmadụ ma onye na-achọ ka akparị ya. Ịmụ ude n'anya bụ ife nwa m na-eme anya m, ife mee ịtabi anya, ịtabi anya ma eme ya ife. Abịa sị na agbọghọ na-ajụ ajọ okwu ya amụkwana ude n'anya. Nke mbụ, agbọghọ ọbụla na-amụ ude n'anya, a na-agụ ya ajọ okwu, maka onye gafee isi nagoro ife onye nke wụ ịmụọ ya ude n'anya. Onye gwara ọ ga-asị ala gbagbukwa ya ebe a, ị mara ife ka onye ka ịwụ. Ọ ga-achọ ofu ife gwa ya, ya ewekwa ya iwe. Maka ka ndị Igbo ji na-atụkwa inu na-asị, egwu tụwa ekpelima ya arụ ụlọ, egwu tụwa ekpelima ya arụ ụlọ. Ịchọ na nke akwụsị ịgwa ya ajọ okwu, amụ na ude n'anya, maka ịmụ ude n'anya a ya agwa gị ya ka ebe ahụ eti inu nke nwa ọ nweta ya aga ime mmadụ ya maka ife ahụ dị njọ, ma ọ na ife ahụ adịrọ mma. Jee na ọkọ onye ahụ sị ndeewo, ma ọ sị thank you, ma ọ sị ndeeme, ọ ga-agwa ya ajọ okwu na ya ịkparị ya mmadụ kparịkwuru. Ndị Igbo sị na ọnụ ada ejebe ọnụ gbara aka. Gwa mmadụ ajọ okwu, ọchụkwu ajọ okwu gwa gị na ya onye ka eji ọhụrụ mmadụ. Ma ịchọ ka ghara ị na-agwa ya ajọ okwu, emeka na ife ya eji gwa ya ajọ okwu a. Biko, onye ọbụla ga ife ama na ịghọta ife na inu nke ntị, biko subscribe, like ya ma follow. Ọ ga-adịrị anyị mma tata. Ka emesịa, ndewo.